maka na a na-akpọ gị saa ha hụrụ gị n'anya ọkwa ya n'obi gị maka na a na-akpọ gị madam ha hụrụ gị n'anya ọkwa ya n'obi gị maka na a na-akpọ gị broda uncle ha hụrụ gị n'anya ọkwa ya chekwa chọwa ego you get why ndụmọdụ onye ogbenye ọ bụ igbu oge ka ọ na-egbo ego nọrọ ya nọrọ ego na-anọ ya ọya agaghị anọ ya na-aghọta ịma ọ na-abụ onye ọgaranya bido nnọọ sịwa asị ndị mmadụ a na-aṅa ntị ndị mmadụ abịa atọ ntị n'ala ihe ọ na-ekwu bụ eziokwu ịma na ọ bụ ihe a ka o kwukọtara mere o ji bụ ọgaranya mana ogbenye bịa nnọọ si mgbanụ ka o kpuwa nke ya na mgbe ọ gara Ibadan o mekwara nke o mere asị nwanna jirinu ya nwayọọ you too dey make noise calm down ọwa anyị nwa mere gị ụwa mgbe ọbụla gị na-enye mkpesa ka ị gakwara Ibadan ka ị mekwara nke a beg your pardon amamina ghọta okwu ndụmọdụ onye ogbenye ndị mmadụ na-ete eke ya bụrụzie mkparị igirigi ọ na-ahụ na n'ihe mụ na Clara nwoke ọcha na-alụ maka na enweghị m ego nwaanyị ekwechiri na aga m azụtara ya chasis bicycle ọkwa maka na enweghị m ego si ya nwaanyị ọma ka anyị na-eji enu 50 hand ya Clara jụrụ kwe nkụ kwechiri ya gbu isi akwara n'elu ya maka na ejighị m ego ọ dị ego eji igbo agba ya onye ọcha ọbụla dị nwunye gị ụdịrị ego ị wetara na-egosi ụdịrị lọvụ ọ ga-enye gị inye ya egosi ji mata osikapa ya esi osikapa ahụ sizie ya nke ọma ọ bụ ịbata nnọọ lọvụ wọtawa atawa wee bere ya na ghọta kọdụ igbo bụrụ nze ma ma ọzọ ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awecha ebe a maka ihe emume anyị bụ aka aja ngwala elekere gị ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 6 gata elekere 5 nke mgbede n'ihi ya Uchenna Clever Ọnụọha nwatakịrị bọbọ nkịtị na onwe ya na nwaada Clara nwoke ọcha onye eze mkpọga ụdara ji amị n'ọnwa Nọvemba nwaanyị maka esi ama mbil anyị anwụchala ịbịa mee ya ka o yi ife ka m jukene gị redio gị ọ dị gị ebe dị anya bukọta ya nso gbalie ya elu ha ya maka na anyị si oru lọta anyị ji azụ wụcha mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị mgbe ọbụla gị na-eme aka otu a ka onye ejidere ebe o bụ expo igwe ndị ọma mgbede ọma na ọnụ anyị ya sị m ya gaziere unu ndewo nọ na mgbede a ndewo kedu ihe mere ị nọrọ otu a gị na-ahịa aka gị ka iwe politishan na-achọ asị ọ ga-atụ ị nọrọkwa n'otu a ma ịkparabe m eche m na ọ na-ahụ na-edocha gị onye m chọpụtara mgbe ụfọdụ gị nọ kpaziekwa na agwa gị kpazie agwa uche gị kpazie agwa ihe mere gị ọ bụ omegburu onwe ya butere okpugburu onwe ya ihe mere gị eme uche ụkwụ na-aga wamwam ya nwa butere anya na-ele zamzam uche hapụnụ m aka akwa akawa aka m otu ọbụla m chọrọ isi eme gị na-ahịarị aka ka ewi nọ n'ime ọnụ ya na-ahịarị aka na-arụ ọbụ aka gị otu so gịnị are you a politician uche hapụkwanụ m aka ka nwekwana mmiri tọgbọrọ gị iko ihe ka ọ gịnị what is it ime na m ụra aga n'anya Clara nwoke ọcha oge eruola mgbe m ga-speak out oge eruola mgbe m ga-emepe ọnụ kwuo ka m hapụ ịnwụ in silence ụkọ mejikwana m udo bịa na mgbede a ka ihe ịhụna na onye ji violence bịa igwe ọwa isi m zụtara gị Clara nwoke ọcha ego m agbalagbo ọrụ igwe ahụ nke a na-eme ya ugboro 4 na-akpọ ụgwọ ya yet akpọbeghị binsi akpọ ego ole ka ị kwụrụla iji agabeghị ya aga
ego ole ka ị kwụrụ 55 only n'ọnụ 17.5 nwoke ahụ si nweta 55 ịkpọrọ ya only 55 uche 17.5 ka sị gị weta uche isi 75,000 ka isi 17.5 17,500 ana m azụ 70 ana m azụ igbe 75,000 na gịnị mere uche Inyere m ego. 17,500 ka ị maga gelegele kemgbe 17,500 ọ jụwalanụ m ọnụ ka ị maga gelegele onye kemgbe na-ajụ ma ọ na-echefuo na ọkụkọ nwa ogbenye wee ehi ya otu ụkwụ ha nwaanyị ya atụkwasị ya di ya ụkwụ ga atụkwasịla m ya you know ị hụrụ ụkwụ ọ bụ ihe na-eme gị ya wo ka ị motivate ya m ya wo ka inye m okwu ndụmọdụ si m jisi ike Chineke gbaa m ume atụkwasịla m ya ịhụna n'ihe na-eme gị biko ịhụna n'ihe na-eme gị 17,500 ị ga-anwụchi anya ozugbo pịa ka pịa bọtịn ozugbo sendịarị ya ịnọ nga na-asị m na 5,500 na ahụ agwụla gị atụkwasịkwala nye m funu gị ka m pịa ya ozugbo ka ozugbo mewe ozugbo ihe wu mini na-odogwu ewu nụ ka ihe na-awụzi onwe gị n'ala uche why ị chere na this life dị mfe let me tell you life arara ahụ ọ dị ka a ga-anapụ gị ya life arara ahụ ị na-eme ihe ndị odogwu na-eme uche ọ dị ka odogwu a ga-anapụ gị ya ordinary 17.5 ka ahụ na-aba gị like this gị na-ama isi anya jijijiji ya bụrụ na ị chọrọ ịkọ m ọkụkọ na mgbede a ga-epụtazi ọfụma ka m na-ahụ gị anya ya bụrụ na ị chọrọ ịkọ m ọkụkọ na mgbede a kọmfọtụ pụta n'ihu ka m hụ gị pụta n'ọgba okwu advice ka m nye gị pụta n'ọgba okwu ya bụrụ na ibu ọkụkọ bịa na mgbede a Clara si m na uche ibu ọkụkọ bịa obere advice ka m na-enye I promise you aga m enye gị ya ọra for ọra energy for energy uche mgbe niile awụ onye lele jekwazi ike ịmaka onye nwo you don't know me you don't know me uche iwu onye you don't know me iwu onye akparịkwala m iwu onye anwakwala anwa kparịa m ị na-aga akwụli 17,500 ọ rara ahụ gị gịnị mere ị na-ewepụta hụ ya it shows that I want you to do your work as a man is that I can't do it I'm just leaving it to then allow me to do my work as a man abụ m onye na-arụ ya gradually jee nne m gwara m so ji nwaanyị anaghị emerụ ahụ so allow me to take my time Clara let me tell you don't pressure me anwakwala nwa gị kpanye m ahụ ọkụ 17.5 allow me to take my time let me do my thing my way gị na-akọ ihe ị na-akọ ị ga-abụ dị ogbenye bụrụ amụsụ uduka ka atụkwasịkwala ịma anwa kpughe okwu ga-akpapụ m iwe collect your money igwe ahụ ọ gaghị ebu collect it back I no want again ọ gaghị ebu moto guard anụchakwala na onweghị seat onweghị carriage ndịkwa nke na nke ugbo nwere ike ọ gaghị ebu moto guard n'otu igwe ka arụkwa na Naịjirịa ka gị na-akọ ihe ị na-akọ ịbara ka obi na-ama biilu n'ọchịchị Tinubu a na-ekwu gị na-ajụ eze kọdụ Igbo mụrụ nze ma mụọ nsọ ụnụ manụ ka o si adị akọbeghị binsi akwa akara n'ezi n'ihe omume anyị bụ aka aja aja nke mgbede a ebelebe ga-egbu n'elu ebelebe ya nwee nwatakịrị nwoke nwatakịrị nwaanyị nọ gị n'akụkụ si ya bịa nso gbalie redio elu maka na o nwere okwu ndụmọdụ anyị ga-enye ya na mgbede a nyekwanụ gị bụ nwatakịrị nwoke nwatakịrị nwaanyị nne gị na-asị gị nna gị na-asị gị jee chọọ ihe ị ga-amụ jee chọọ ihe ị ga-amụ kemgbe esi eji ole nne gị kọkọrọrọ ga-agba nkịtị gị were akwa gị gbudo n'ikpere gị ṅụrụ aṅụrụ gị elu gị ṅụrụ aṅụrụ gị ala na-ezuzugharị imegharị onwe gị chee n'ime gị nne na nna gị na-aghọrọ gị ekpe go and learn trade go and learn handwork a na-ebe gị a na-arịọ gị ga-akpụrụ nika n'aka agagharịọ panda emechala rịpọtụ ọ gị n'aka pastọ gị ketekete kpọkpọ ọwụ otu ị nọ gị ịgba betin gị ịgba chacha gị ṅụọ akọhọl mgbe ọla asachiri akpa gị ọwụ akwụkwọ betin gị ṅụọ igbo Colorado n'otu nnamaka nnama ji agajọ ụmụ na-ezuzugharị oge na-aga gị chefuo na oge na-aga aga oge na-aga n'ahụ mmadụ gịnị aga n'ahụ ị hụrụ na mgbede a redia ịma agba akpa ya aka ọ ga-afụ gị ụfụ n'ahụ amami na wọta koodu Igbo mụrụ nze ma mụ ọzọ nye ndị na-amaghị anyị nọ live na Facebook na mgbede a n'ihi ya
gawa na Facebook ga-ebe akwa ka akịrịwe anyị ihu platinum baklara nwoke ọchakpu n'anya igirigi gịnị wee ejikwala platinum bụ ikpu n'anya sọgba ọkwụ anya ji merụọ m ahụ. Uche hapụanụ m aka eriri m ji gị hapụanụ m aka ka ụrizọ dị ịtara akwa m Uche ugboro ka m kpọrọ gị. Ị na-akpọnụ m ka awụnụ m Peter a na-akpọ ugboro 3. Uche ekwekwala ka m inwe ihe m bụ n'obi but achọọ m ikwu ya. If I should say it. Clara kwuo. I reserve my comments. Kedu onye na-reserve ọra ya? Kwuo ya. I comment. Kedu ihe my osule reserve. igirigi kọdụ Igbo mụrụ nzamama ọzọ n'ihe omume anyị bụ aka aja aja nke mgbede a gezie ntị. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ ka ihe si wee kwuru ugbu a n'ala anyị bụ Naịjirịa ịmụ aka ọrụ handwork na ịzụ ahịa trade kedu nke ị chere ka mma ka sị gị nye nwatakịrị nwa okorobịa na-eto eto nwatakịrị nwa agbọghọbịa na-eto eto ndụmọdụ ka Naịjirịa si wee kọrọ ugbu a tụlee okwu a tụlee ọwụ gị buru ekwentị kpọbata wakpuwe no tụlee okwu a gịnị atụlee ka Naịjirịa si wee kọrọ ugbu a ịmụ aka ọrụ handwork na ịzụ ahịa bụ trade kedu nke ị chere mere gịnị ka mma nke ị ga-asị nwatakịrị nwoke na-eto eto nwatakịrị nwaanyị na-eto eto chọrọ ịbara onwe ya uru ya mewa nka n'otu ihe uche edowe Naịjirịa ugbu a ka ihe si wee chewe ihe ugbu a n'obodo anyị abụghị na Naịjirịa ịsị na ọ bụ nka kedu ihe mere iji sị ọ bụ nka awụ gị bịa sị ị chọrọ ka ọ mụọ aka ọrụ why back it up ị chọrọ ka ọ mụọ azụmahịa why gịnị mere iji wee kwuo nke nwaanyị ọma kedu nke ị ga-asị nwata na-eto eto ya je mụọ ka ihe o si wee dowe ihe ugbu a aga m asị ya na ya ga-amụọ aka ọrụ skill aka ịghọtara ya mụọ aka ọrụ ahụ ihe m ji si ya ga-amụ aka ọrụ ahụ maka na ọ gaghị achọcha ukwute ukwe ego ọ bụkwa n'aka ọrụ ahụ ọwụ nke ike awụ nke gị ọ nọ gị na mba aka a sị agadi nwaanyị a na-aka nka na-egwu ọma agba nke anyị mana si ka awụ onye anytime akpọrọ gị mgbe ọbụla akpọrọ gị ihe wụ akpa asa gị deliver maka na ọ gị na iwuolu ọgụ onwe gị nye na onwe gị gịnị ọrụ iwuolu ọgụ onwe gị inye gị onwe gị ọrụ ama m ịghọtara ịchọgazi onye ga-abịa ka ị ga-arụ ọrụ onye amụghị inwe na aka ọrụ inwe na nke gị azin ịmụọ na nke ị ga-awụsị nke awụ nke m adị ihe aka ọrụ ahụ ị na-amụ ị ga-aka enweta ya ihe mara na ọwa akpa gị ka ọ laga ihe owigo wuli nwetara ọ na-akpa gị ka gịnị ọ na-ala boss of your own ịghọtago and otu ihe si dowekwa ihe ugbu a ịghọtago ọ ga-enyekwara gị aka ebe ezinụlọ gị nọ ihe adịtụrụ gị fecha na uche nke a uche nke m ugbu a ịma asụ uche bụ akpa onye ọbụla nya nke ya isi ebe ịkụ bụ na ịkụ na onye ahụ jee mụọ aka ọrụ ugbu a otu ihe si dowe ihe ugbu ya jee mụọ handwork ọ ga-enyere ya aka nyekwara famili ya aka ọkpụkpọ oku atọ ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a sị ka ihe si wee kwuru ugbu a n'ala anyị bụ Naịjirịa ịmụ aka ọrụ handwork na ịzụ ahịa bụ trade kedu nke ị chere mere gịnị ka mma nke ị ga-asị nwata na-eto eto ya jee mụwa ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ịkpọbata na mgbede a gị gbalịa gbuo okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ mgbede ọma ụkwara ọ na-akpa gị kpọghachie ọ n'ebe ahụ mgbede ọma ọ ka nọ ya ihe a ga-abụ lọvụ nwa ka eze anyị dị mma gbapụ ya ọsọ ịnọ
Number one, all I want to get one. Ma do ọrụ nkịta mana na nwaanyị na ụmụ nwaanyị biri na wo ibu isi. Ewere nwata ka nwaanyị na-akpụ isi odo ọ na-adọ akwa. Chere kene ihe na-akọwa bụ na onye dị otu ahụ ya jee mụọ aka ọrụ. Ọ ya aka ọrụ nụ, ya ga-amụ aka ọrụ nụ. Aka ọrụ ete ibu isi ịkwa akwa. Ọ ma bụ onwe na mma. Ndewo. Ya gaziere gị nọ lọvụ nwaka eze si onye dota ga-amụ aka ọrụ. Clara onye nke a sọpọtụọla gị ọ kwadola ihe ahụ i kwuru na aka ọrụ ga-aka mma kara gị n'azụmahịa ugbu a. oke ịma asụ uche bụ akpa onye ọbụla nya nke ya. I say when money dey friends go dey, when money no dey friends go go. Ọkpụkpọ oku atọ ka anyị nwee ike jengụrụtụ mmiri ma kpacha akpịrị ọ n'ebe ahụ na mgbede a. Ndewo. Mgbede ọma. Welie olu gị elu ịnọ, ị na-ekwu okwu na redio, welie olu elu ịnọ. Aha m bụ Chimanya Alụzie. Ụmụ obi ibi ọgbapụ na-akpọ. Ndewo, gaa n'ihu. Biko nchere nke mụnwa na-etinyekwa ọnụ ebe dị mma na-awụ n'ime m ọrụ like me otu Clara shikwu. Kedụkwanụ maka azụmahịa? O nwere ihe mere azụmahịa? Azụmahịa ahụ kwa o nwere otu o si na like ọ na otu a na-esi eme sitatom. Ghọtara? Sitatom ahụ na onye esi sitatom na ị ga-apụ like na aja ahịa na-ejere ahịa duto sitatom na. Esi sitatom ị ga-apụ nwuje rụọ ọrụ? Mba. Like na o nwere ike ị ga-abịa n'ụlọ gị sitatom ha nwere ike bịakwa n'ụlọ gị ghọtara butere gị ahụ like na example generator na ebutere gị n'ụlọ gị sitatom ị nwere ike ọnụ were gị akaụntụ ya na-akpa gị but ya rụta azụmahịa ahụ na ị ga-anụkwa n'ụlọ keeti ahụ nke mụnwa na tiri ọnụ wuo ịmụ ọrụ ahụ. Ndewo. Aka ọnụ dị mma. Ihe na-akọwa bụ na onye dị otu ahụ ya ji eme egene ma ọrụ o wee bụrụ ya. Uche onye adịghị ya nje, uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ya bụ uchere obi gị ahụ adaala ka ogene na mgbede a. Ọ n'ebe ahụ ị ka nọ ya? Uchenna. Ndewo. Mgbede ọma. Ndewo, gaa n'ihu nwambiri. Okwu na ochi na mgbede a arịọ kemba biko maka ndị na-ama anyị. Asị nke ọnwụ aka ọrụ ka mma. Ihe aka ọrụ ji ka mma o enwe ike gị mụcha ọrụ enweghị ike iji emepe ike gị. Ị ga-arụ na jọbman inweta ego ji ezo ekwipment bidokwa ike gị. Mana gị gaga mụọ ahịa anyị mụrụ na ị ga-ejiri kapital mepenye na ị na-eji kapital ị ga na-enwe ị ga na-ebido ndị biznes like my own na ana m eji kema ama amụrụ m aka ọrụ ka arụ ga nzinye mana enwekwa ebe m ga-apụtakwa na-egosikwa ka amụrụ m aka ọrụ so ya nwere ihe m ga-akwụ onye ahụ ụgwọ aga m akwụzi ụgwọ ntụzi aka mmụọ ọnya aka ọrụ ji ma m. Ndewo, ya gaziere gị nọ. Uche onye adịghịkwa ya njọ. Uche bụ akpa onye ọbụla nyakwa nke ya na-agagharị. Ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ na mgbede onwe ya onye ga-anya m. Ka ọ dị igba mọrọ nze ma m ọzọ nọrọkwa ebe ahụ eme na ngagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Mmiri ahụ ọ dịkwa ya? Gị na onye na mmiri? Mmiri ahụ ọ dịkwa ya? Gị na onye na mmiri? Ama m ihe mere m ji ajụ gị. Ozugbo ị na-ahụ ka m bụ bọtụ wọta na Uche bunye m nyetụ nka ṅụbiri. Mmiri na-agụnụ m mgbe ahụ ma ṅụọ mmiri isi m aṅụ na mmiri si akpịrị pụtawa m. Clara, ihe m na-akọwara gị bụ na ị hụrụ mmiri a mma ahụ achọọ ya achọ. Ọ gwụla. Ọ ka iburu n'uche ọ gwụla. Dịkwanụ njikere iji egbu m. Dị njikere iji egbu m na mgbede a. Ọ dị ego. Nọrọ ebe ahụ agagharịla agagharị. Ya bụrụ ma anyị lọghachie anyị ga-eme ka gị nwa bụ nwa okorobịa gị nwa bụ nwa agbọghọbịa chọrọ ịmụ aka ọrụ ma ọ bụ azụmahịa mara ihe ndị kwesịrị ibu gị n'obi. O nwere ihe ndị kwesịrị ibu n'obi tupu gị na-amabanye. Ịchọ ịnụrụ maka nke a nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. Ụwa mgbede ka mma, ụwa mgbede ka mma, ụwa mgbede ka mma, ụwa mgbede ka mma.
amụta nwa pichaba nwa apịchakata ya ọdọbọdọ akwadọkata dogbe ebe igbe ogbeketi igbo ọkụbile ọkụkata ilo jebe ije osi otu afọ ụwa jebe ozi akwa ifu n'obido na nịwa libenu ọzọsi anịwa zọpụte nwanne m weli nwayọ n'ụwa mgbede ka mma na a na-ebido na nịwa libenu kama ndị ga-edupụta m ụwa agụụ abịa ga-edu na mụ chimekwenna chimekwenna ka agụụ bịa ga-edu na mụ kama agụụ dupụta m ụwa ma nne bịa ga-edu na mụ kama m ga-agba ka m gwa ụmụnne m ka mgba ka nkwụ maka na ngwọ na-agba ka iji tupu izu na bụ na mmụọ emerụka ọkpọ nkụ onye wee ya ewelu ya wee sie nri mana nkwụ na-atụ ngenge arọkwula arọ nọ ya kwụ nyabụ onye bụ na were ikene nwa ya n'ụwa mgbede ka mma na a na-azọsi anyị wazọba oche oli n'ike na ana n'ike ọchọ ngwa ngwa na ana ngwa ngwa onye ọbụla kwenyere ime n'ụwa mgbede ka mma na a na-ebido na n'ịwa ibe n'ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma enwetasị anyị asụcha ya ụwa mgbede ka mma asụcha ya akpacha ya ụwa mgbede ka mma esusie ya ọkụ akpacha ya ụwa mgbede ka mma akpachasịa ya ụwa mgbede ka mma akpakọsịa ya wee so ya ji ụwa mgbede ka mma afịfịa onye wee alụcha ya ụwa mgbede ka mma a na-aga na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egele ije ka bụkwa ọgịga ọgịga ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị igbo mụrụ nze ma ụzọ anyị alọghachiela maka ihe omume anyị bụ aka aja aja ihe omume anyị na-anọ na-agwa gị na ịrụ ọgụ irie na onye na-arụ ya agaghị eri na ọ bụ aka aja aja bụ ya butere ọnụ mmanụ na ọkpụ nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnọgbu afọ pịam uche bọbọ nwatakịrị bọbọ na nwaada Clara nwoke ọcha nwaanyị maka esi ama mbil anya awụchala ịbịa mee ya ka o yi ife na mgbede ajụjụ anyị na-ajụ wee bụrụ ka ihe si wee kpụrụ ugbu a n'ala anyị bụ Naijiria ịmụ aka ọrụ handwork na ịzụ ahịa bụ trade kedu nke ị chere ka mma a sị gị nyekene nwatakịrị nwa okorobịa maọbụ nwatakịrị nwa agbọghọbịa dị njikere maka na ọ rara ahụ ịhụ nwa okorobịa ugbu a dị njikere kpebiere onwe ya ịnọ nda sọmbọdị mụọ ọrụ maọbụ mụọ ahịa maọbụ mee IT ọ rara ahụ onye ọbụla chọchara ịma bute ya n'ike ọchara acha bute ọchaghị acha bute mana nye nwatakịrị nwa okorobịa ahụ nwatakịrị nwa agbọghọbịa ahụ na-eto eto chọrọ ịbara onwe ya uru ikekwe ya na uche abụọ na-alụ ọ maghị ma ya jee mụọ aka ọrụ maọbụ ya jee mụọ gịnị azụmahịa kedu nke ị chere kara ya mma ugbu a na Naijiria nke ugbu anyị nọ n'ime ya Naijiria a na-ere fuel 15 n'obodo m a na-ere 19 otu lita ike gbọrọ mana ka ọ dị nye gị bụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa chọrọ ịmụ aka ọrụ maọbụ azụmahịa lee ihe ndị ị kwesịrị ibu n'obi ịma o nwere ihe a na-atụpụ n'anụ tupu eriwe anụ lee ihe ị ga-ebu n'obi ịmụ aka ọrụ chọrọ onye gbasiri ike na onye ma ka esi eme nka
ime nka ịdị creative ama m na aghọta achọrọ m ịmụ aka ọrụ achọrọ m ịga mụọ trade achọrọ m ịga mụọ trade ịgbasikwara ike ịgbasikwara gịnị ike ịma ka esi eme nka ka esi ahazi ihe anya orukwara gị ala ịdịkwa creative ama m na aghọta iji wee maatụ onye na-akwa akwa ị na-adịghị creative ị gaghị akpanwu akwa ọ n'otu style ka ị ga na-akwa mgbe ọbụla otu style no ị ga-adị creative chọọ style ị ga-etigekwa onye asị na-ekwenye telọ nkwụ kwara m o suru m akwa onye ebe ka ị kwara akwa onye kwara gị akwa ụta n'ihi ile onwe gị mara na ịgbasighị ike na ịdị lazy onwe ihe jikọtara gị na aka ọrụ na ọrụ gị na onwe gị ilekwa n'onwe gị ma na ị naghị eme nka ị naghị ahazi ihe ịdịghị creative na ọrụ gị na onwe gị onwe ihe jikọtara gị na aka ọrụ aka ọrụ chọrọ onye dị creative ịbụrụ onye welụda onye na-agba ihe ọkụ gị dị creative ịrụọ ụzọ onye hụrụ dọọ ị rụrụ onye hụrụ dọọ ị rụrụ ga-ama na ị mere gịnị na onye ama ọrụ ma ihe ọ na-eme ma ọrụ ọ gbasiri ike ọrụ onye hụrụ dọọ ị rụrụ uche ihe ọdọ nọkwa n'aka ọrụ wụ na gịnị ị na-adịkwala creative mgbasi ike gị ahụ ị ga-adịkwa punctual always ready to deliver okay ọ akwụọ gị ụgwọ si gị ama mịghọtara gị rie ego mịa ala otu ka ọ gbakara ụgbọala etu aka arịọgade boy akwụkwala ụgwọ mgbe bịa rụpụta ọtọ n'ọrụ enyere gị ya hapụ eti gị a na-eri ego kpere onye nwe ọrụ ike garụwa new one a na-eri ego kpere onye nwe ọrụ ike onye a na-arụzi akwa mkpụrụ gị ụgwọ mgbe m mejọrọ gị n'ọrụ ya rụra m rụpụta ọnụ nke anọ gị garụwa new one maka akwụchala gị ụgwọ nye gị ma bụ onye chọrọ ịmụ azụmahịa ịchọrọ ịmụ trade ị ga-agbalị nwe agụgụ isi ụbụrụ gị ga-eme gịnị ga-awọ nkọ nke ukwuu mana ọ pụtaghị na ụbụrụ onye chọrọ ịmụ aka ọrụ agaghị awọ nkọ mana ị hụrụ nke onye na-amụ trade ụbụrụ ya kwesịrị ịwọ nkọ nke gịnị ukwuu ị ga-abụ onye nwere agụgụ isi ga-adị intelligent ama m ị na-aghọta onye ụbụrụ ya na-awọ nkọ maka enwere ụdịka ihe madam gị ma ọga gị onye kụzigere ọrụ ga-eme ịghọtala ipik ihe ya mgbe ahụ ka ha ga-aga 3 times 17 ogene 2000 naira times 30 ogene kpakpakpakpa ụbụrụ gị ga-adị na awọ nkọ ọwụghị onye dị dọl onye ụbụrụ ya dị dọl no ọ bụghị ihe azụmahịa mere gịnị chọrọ azụmahịa chọrọ onye ụbụrụ ya na-awọ nkọ bupụta nka wetakwa nka bupụta nka wetakwa nka nke agbara 55 nke agbara 17.5 nke agbara nka nke agbara nka kpakpakpakpakpakpa gị pịa ama m ị na-aghọta ọ bụghị onye dị dọl a ga-enye gị 1000 naira zụọ ihe 70 naira egwu adị ọkwa enye m ana nge 600 naira ya sị onye ịzụrụ ahịa sị enye na m 600 gị were ha 200 nye ya ma gen m isi ego ole ka ọ fọzuru gị jụwazie ya ole ka ọ fọrọ nwanne isi ị ga-emenwu ihe a ị gaghị emenwu ya ego iji bido ya ga-agbari nụ ama m na-aghọta ị gaghị eme gịnị ị gaghị emenwu ya maka na onye chọrọ ịmụ ahịa ihe mbụ ị ga-ebugodo ụzọ mụta ịhụrụ ego ọ dị oke mkpa ka esi agụ ego a o mere gịnị ọ dị oke mkpa ka esi akakuleti agbakọ ewepụ etinye ọ dị gịnị oke mkpa ụbụrụ gị ga-awọ nkọ ụbụrụ gị ga-adị hot ụbụrụ gị ga-adị na-atụ nkọ 30 plus 17 ịpịala ijiri ụbụrụ gị kalkuleti ya mara ego ole ọ ga-eme gịnị ọ ga-enye gị ọ bụrụ nke a ga-apị apị ịpịala ọ maka ịwọgbugo maka na ụfọdụ ndị na-abịa ịzụ ahịa wụ ndị awụ ụfọdụ n'ime ha ma ụbụrụ gị adịghị ihe awọgburu gị awọgbuo gị n'ahịa n'ala ahịa ala anụ ahịa n'ala tii na ama ihe na-emere gị ahịa ada ọ pụtaghịkwa na onye na-amụ aka ọrụ ụbụrụ ya agaghị adịkwa nkọ mana ị hụrụ nke onye na-amụ azụmahịa maka na nke ahụ mgbakọ mwepụ karịrị na ya ụbụrụ gị ga-adị na-atụ nkọ ị ga-adị sharp o wee bụrụ ya ihe ọzọ gị nwa bụ onye chọkwara ịmụ ọrụ aka ma ọ bụ azụmahịa kwesịrị ibukwa n'obi wee bụrụ ịmụ ahịa chọrọ ukwutukwu ego dịka onye kpọbatara akpọbata si wee mee gịnị kọwaa ị ga-ebu n'obi
mara na ịmụ ahịa a na-ekwu okwu ya ọ chọrọ gịnị okwute ukwu ego ịmụcha ya ị ga-emepe ya ị ga-eme no free n'ihi ya ị mara na nne na nna gị agaghị enyenwu gị ego ị ga-eji emepe ahịa ahụ ị chọrọ ịmụ ọ baghị uru ịbanyewe na ya ọ baghị uru mana ọkwanụ na aka agbalitechaghị gị ị nwere ike gaa mụọ ọrụ ọwụ ihe ahụ anyị na-ekwunu ịmụ ọrụ ahụ ma ijigodo ego iji ebido akpọ gị aka ọrụ ebe a you can go and deliver maka na ịmụ aka ọrụ achọchaghị ikwute ukwu ego ị nwere ike mụchaa ọrụ ji ọrụ aka ahụ rụpụta ego ị ga-eji emepe ya mana ha abụọ chọrọ ego ha abụọ mere gịnị chọrọ ego kama ihe dị iche bụ na azụmahịa chọrọ ego ahụ mgbe ahụ ego kpọrọ aha iji mee gịnị mepee ya a ga-akwụ ụgwọ shop a ga-azụ n'ahịa a ga-eji akpọju ụgwọ ọkụ latrik ụgwọ ọkụ ka kwụọ nka rejista na line eme ike ụgwọ sekuriti ụgwọ nta n'imo onye a na-akwado nke ọma ama m ị na-agwọta ị ga-ebu ụzọ tụlee akpa nne na nna gị mara kene ma ha ga-emenwukwu ihe dị na ya bụ ihe tupu gị na-eme gịnị gị na-aja ịmụ ya ama m ị na-aghọta ile anya na nne na nna gị agaghị emenwu ya jee mụọ aka ọrụ jee mụọ aka ọrụ ka ịhụkwanụ nsogbu ka onye chọkwara na ịmụ aka ọrụ hụ nwa ndị ọndatọ ọwa ajụjụ aha anyị na-ajụ nọ Pablo ọ batala n'ụlọ onye ọbụla chọchara ịwa ọga Pablo kemgbe ụtụtụ ọ pụrụ ọ batala ka otu o si aza gị saa ka otu o si aza gị ma mana onye ọbụla chọrọ ịmụ aka ọrụ ma ọ bụ azụmahịa ihe ndị a ka ị ga-eme gịnị ka ị ga-ebu n'obi ọzọ dị ka ibe ya wee bụrụ ha abụọ chọchara ndidi ị marakwa na ị gaghị atọlọreti nọnsens onwe ihe jikọtara gị na ịmụ aka ọrụ ma ọ bụ azụmahịa nọrọkwa n'ụlọ nna gị anaghị m eteki nọnsens anaghị m atọlọreti nọnsens nọnsens ga-erikwa ibe ya elu abịa na ịmụ ọrụ ma ọ bụ azụmahịa nọnsens ga-ezu gị ahụ nọnsens and ingredient ọ ga-ezu gị ahụ ị ga-enwe ndidi maka na ndị Igbo tụrụ ilu si onye fee eze eme gịnị eru ya aka mana onye chọkwara na ife eze kedu onye chọrọ ife eze ugbu a uche nwe onye chọrọ ịgụ 1 tutu agụ otu onye ọbụla chọchara ịgụ 5 otu ihu ahụ onye ọbụla chọchara ịgụ 5 o nwere asị 5 o nwere ndị chọrọ ịgụ 31 o nwere ndị nke ha wụ 31 ọ ebe ha nọ ọ wụ ebe ha nọ ha echefuo na onye fee eze eme gịnị eze eru ya aka nwata kpọcha aka o soro ọgaranya mee gịnị rapịọm mana ugbu ụmụaka achọghịzi ịkwa aka onye ọbụla chọrọ iso ọgaranya rapịọm mere onwe ka nchọnchọ ego si bata ha aka ha chụwa ndị ọgaranya gawa n'ụlọ oriri na nkwari lee ekwentị ha lọnye ya na mmiri ọ water resistance we know gị na nwaanyị emikpuo n'ime mmiri na-egbutubeghị nakwa na arahụ ya ori ha gị arapụta ire ka eke nje aba gị na ya n'ime mmiri ịlaferela maka na onwe na ka ego si mee gịnị baa gị aka gị na ndị ọgaranya kụrisibele ma ihe na-eji asị ịmụ aka ọrụ amakwa na ọ ga-amụ azụmahịa awụ ọ ga-enye gị aka gị ịkpakọ uche gị ọnụ inweta ego ahụ gị mara ka isi emefu ya maka ego ị na-ata ha ahụ nweta ma ego ị retọrọ onye ọzọ ma ọhịa taka na-eme ya vam kọwara pịam na ego nọ m na-akpa na ngwe ka ebe a ga-atụ danụ na pịam itile ya agwụ ga-abịa jụ ha oyi mana nwere ego ịbịa na ịmarasị enwere n'idide ego fọ ịmụ n'aka ọrụ ma ịbụ ihe a n'oche ichara iji ebido ahịa gị ahụ amami ghọtara gị na-esi evu ego na-akpakọta ya ọnụ enwe ihe gị si mba ka ime nke ka mma maka na ịma na ibido ahịa ahụ na ọ ga na-eyi ezụta gị mụọ mọni makwa na ị ga-amụ aka ọrụ ahụ na-abịa bido ya ego ga na-abata gị n'akpa otu a ka ọ dị mana ịbịa lee nke ahụ ihe a gị ile ya fiam rifi ozugbo dekwa n'ụzọ ọzọ isi enweta anọta nwa ịmụ aka ọrụ ma ọ bụ azụmahịa chọrọ gịnị ndidi jee kwa akwa ndidi soro jee kwa akwa ndidi mee gịnị soro onwe ihe dị ka nna m bara ọgaranya makwa ezinụlọ m si na ya pụta ka nwoke a ga-abịa ịkparị m maka na abịara m ịmụ ọrụ n'aka ya ịmakwa ihe ị na-ekwu ịmakwa ihe ị na-ekwu ndidi ka eji eso uche hapụkwala o ịmakwa uvi n'otu ugbu a ọ wee ịzụ ahịa ọwụkwanụ ugbu a lekwa otu ndị mmadụ debere n'ihu ahịa ha ahịa wa ọgaga agaga ọkwa ndidi ka eji eso ya onye fee eze eru ya aka aka onye fee eze
eze eme gịnị eru ya aka o nweghị onye ọbụla ị hụrụ tata tara akụkọ kpata ego ya n'ụzọ ziri ezi na-enwe ya akụkọ ọ ga-akọrọ gị ihe ọ gabigara n'aka ndị mmadụ ụwa ga-ajụ gị ụwa ga-eme gịnị ga-ajụ gị ị mara ihe ndị anyị gabigara bụ ihe ga-ehepụ modu oge tu ihe m ị ga-awụ n'uficha ị ga-apasịrị through those process ama m ịghọtara ị ga-agafere ihe mkpagbu ndị ahụ iji nyere gị aka mee gị wụọ mmadụ wụọ ihe ị kwesịrị ịwụ exactly mana lee n'ụwa anyị hụtara onwe anyị n'ime ya o nweghị onye chọrọ ịta ahụhụ onye ọbụla ọ chara acha gbute ọ na-acha ya igbute ị na-apị bọtịn ọkwa ya ndị na-achụ mgbada ndị na-achụ ewi na nchi ọkwa mgbada ka a na-achụ ihe a ka ịgba ọgwụ ọ batala na ya ara agbakwala gị asị m ara agbakwala gị ebe ị na-achụwarị mgbada gbadokwa anya ihe na-atọkwa ụtọ na-eme gịnị na-egbu ọchụ n'ike ji ala n'ike mana o ji nwayọọ anaghị emerụ ahụ arụọ na-aṅụ erie na ndo arụọ na-aṅụ erie na ndo gbada anya ọ na ha atọla gị ebe nwata na-aga na-ebute ozu nchi ka a na-eme gịnị ka a na-ebute ozu ya onye ọbụla ị hụrụ nwata ya amapụ ga bute ozu nchi ọtụtụ ndị nne na nna nke ugbo anaghị ajụ ebe nwata gara aga bute ozu nchi ọwụ nwa m ebutala nchi mgbaji hụọ ya n'ọkụ weta ka i rie nne na nna na-eri nchi esi nwa gị gara na-ahụghị nchi oge maka a ga-eri hello esi ọbụla nwa gị gara ebe ahụ ọ na-amabute nchi anọghịzi gị maka a ga-ahụ n'ọkụ rie maka ọnụ na-eri eri adịla committed ama m na-aghọta gbadokwa anya gbadokwa gịnị anya ọ na-agakwala na-ebutere gị nchi gị na-aha mmanụ jụwakwa ya sị kedu ebe ị na-aga na-ebutere m nchi ya maka otu ụbọchị nchi na-adịghị ahụ oge nwa bụ onye nne gị nwa bụ onye nna n'ọkụ rie gị maka na ezefe otu a ga-ata anụ ike ghọrọ ọzọ dị ka ibe ya wee bụrụ ha abụọ chọchara nleru anya ile ọtụtụ n'ime ha ndị ka ekwetere ekweta ịga ịmụ aka ọrụ makwa na ịga ịmụ ahịa otu acha ka anya nọcha n'elu gị na-achị gị leruo anya ala anya rugo ala gị gwara anya ruo ala ya dịka imega ihe ọjọọ ị na-anọ for your own good anya rugo ala ị nwere ọtụtụ ihe ị ga-amụta ga-enyere gị aka na nke gị echi mana a na-agwa gị ya na-adị gị ka emege gị ihe ọjọọ ihe a kụziri gị ta echi a ga-akụzikwara gị nwanne echi a ga-akụzi ya osote ya ga-akụzi ya oseta ọpịchakwara n'ekwentị maka na onweghị gị iji ya kpọrọ epichakwala n'ekwentị isichala agụgọ Messi na Ronaldo onye ka mma kedu ka isi enwenu nleru anya maka na ọwụghị ego akpa gị ka eji gaa rejista aha gị n'ịmụ ọrụ a ọ ihe mere iji onwe ihe iji ya kpọrọ ọ gbasa gị ruo iji amụcha ya akwasị gị ekpepụchi gị amụọ ya maka mmụọ ya na ya mchega mgụgawa oge obere oge na-ama emecha ọ bụ imechawo mkpa ịmụtakwara ihe dị ila gị ga-ama ahịa ndị ọzọ na-ama otu afọ nke gị nwe ị ga-anọ 3 years kete kpọkpọ ndị ahụ anya na-eru ya ala edighị ahụ abịa mepere ya ahụ ndị na-ama ya ada ya ekolapsụ ya akpachie ya ekolozuo n'ihi enweghị gịnị nleru anya ala bụkwa mgbe ị bịa were anya na-ele n'ala ịma o nwere ndị na-eche na nleru anya ala wee were anya na-ele ya n'anya ka ezi ihe ahụ abụghị nleru anya ala nleru anya ala bụ ịdị observant na-ama ihe na-eme na-ama gịnị ihe na-eme kọstọma bịa gị mara ka ọga gị si eme ya attend gị mara ka ọga gị si eme ya ọnwe mgbe kọstọma bịara ị na-apị ekwentị kọstọma si otecha handụlụ ha imezime ha nke ọma ha ga-abịa ọzọ they will not come again asụ ụzọ ma mma agaghị ugboro abụọ mana nleru anya ahụ no ka ọga gị si eme ihe ya ka o si akpa edowa ngwa ahịa ya ịmaghị ka o si display ngwa ahịa ịmaghị ọ bịakwalanụ n'oge a ga-ebido shop by 8 o'clock mgbe ọ ga-eji abịa ebe 10
ọga ka enwekwara hold up ka nke a mekwara mgbe ọbụla akụkọ jiri ọnụ ama m gị na uche onye ka na-akụkọ mgbe ọbụla Clara nwoke ọcha akpapụkwala m iwe na mgbede anwakwala no every time story bọkọ anwakwala anwa gị kpapụ m uche iwe nwere mgbe enwere na-enwe akụkọ ị ga-akọ ọ chọọ ihe ndị ahụ nna sị gị anya ruo ga lotie dị na ị ga-akpachapụ anya o ana m anwụ ike ị ga-akpachapụ anya o uche if you bend down you see aba ịkpapụ m iwe igwe ahụ mere ya na mgbuka ya edo gị anya na mgbuka mere ya na mgbuka igwe ahụ na-enwekwa seat ihe ọbụla egbupụtara ya ebe ahụ mere ya like that ọzọ dị ka ibe ya wee bụrụ nye gị bụ onye chọrọ ịmụ aka ọrụ ma ọ bụ azụmahịa ihe ọzọ ị ga-ebukwa n'obi wee bụrụ ha abụọ chọchara gị na ajụjụ onweghị onye bụ nna m ọha ma abịa n'aka ọrụ onweghịkwa na onye bụ nna m ọha ma abịa na azụmahịa ask question jụọ ajụjụ onwe ihe gbagwojuru gị anya ma egene jụọ ajụjụ onweghị oge ị hụtara onwe gị n'ụwa ị na-agaghị ajụ ajụjụ enwe onye dị 100% perfect onwe onye macha ya nobody knows it all a sịkwa na onye ajụjụ gịnị anaghị efu ụzọ aksị mana pride gị agaghị ekwe gị ama m ya eme akwanụ ihe ị na-amaghị jụọ nwanna kedu ka esi eme nke a ọgale o nwere ihe ị mere ebe a ghọtaghị onwe ya biko ewela iwe nọ kedu ka isi mee ihe a mgbe ụfọdụ ọ gaghị ga-adị na-atụ anya ka ị jụọ ya ị gaghị ajụ gị na nganga gị na-alụ amụtara m nke makwa ihe mekwa ihe mma ya ama m nke isi ya ngwa ma ekwe ya no way jụọ ajụjụ ask question wepụ pride wepụ nganga anyị ma na o zuru gị ahụ mana wepụ ya ma egene jụọ ajụjụ mụtakwana ihe edila gị mụta ihe edunyere gị si gị mee ka i buru ya n'isi naanị gị ma onye kwanụ ka ị ga-ajụ kedu ihe mere m ga-eji ajụ ya ajụjụ ikekwe gị matọrọ ya mana o bughị ụzọ mụwa ọrụ a ị chọghị ịjụ ya this small girl this small boy maka na ihe ịtajiwelere ya anya gị na pride gị na-alụ otu ịma n'uche gị ihe ịma amakwana ihe mere iji bịa mụwa ihe a ebe ịmacha ya kedu ihe mere iji mee gịnị bịa kedu ihe mere iji bịa ịmụ ya ịbara gị wee ebe a ka ị mekwara nka ka ị mekwara nka ị nọ na anwụ ọ gaghị sị gị sa ama m otu awụkwa ezi ọ dị ego nganga buru ụzọ ọdịda esochie ya azụ ire ọma ka ejule ji aga n'ogbo onye ajụjụ anaghị efu ụzọ na ghọta ọzọ dị ka ibe ya wee bụrụ ha abụọ chọchara nrube isi na obi gị na umeala ị ga-adị humble ị ga-adị respectful ị ga-erube isi ị chọrọ inwe ndị ga-anọ ị chọrọ iwu onye a ga-asị ngwa gaa n'aka ya gaa mụọ ya ọrụ maka na ọ ma ihe ọ na-eme ị ga-enwe mmụọ nrube isi ị ga-enwe obi umeala ọ dịkwa mfe o mana ihe ndị ahụ ị ga-agabiga ga-eme gị gịnị ga-enwe obi umeala mana na ndị eru echi enwekwa ndị ga-elekwasị gị anya ama m ịghọta mgbe ụfọdụ ọ gaghị ga-abata lee gị lee oche ịnọ ga-ekwe nga gị gbiri ka egbi m ya ma ga-asị gị nwanna biliere m n'oche respect wụ zero uche amada anyị elere respect wụ gịnị zero ọ gaghị ga-anọ gị chinye aka n'ekwentị mee ọkpọ gị aha gị rọgba ya anya ga-eburu akpa gị ịla ala ọrụ ka esi aha agwụla mgbe ụfọdụ ị nọrọ n'ụlọ ọkpọ gị n'ekwentị gị bizie kọlụ ya ị ga-ahụchakwana mis kọlụ ya kpọghachie no way nwanne isi ga-amụnwe ihe a isi ga-emenwe ihe a ihe ị na-enweghị nrube isi no respect at all isi ga-emenwe ya ajụjụ ka m na-ajụ gị isi ga-emenwe gịnị ihe a haba ọ dị ego uche ekwuchi ike ya si anakwa aga ọzọ chee na ọ na-eme mmadụ favor mgbe ị mụgara ya nne na nna gị mgbe ị mụgara ya onye ahụ a gara kwụọ ya ụgwọ ya sị ọ naghị agazi
anaghị m eteke nonsense kedu ihe mere a ga-eji na-agba m okwu n'ụdị ahụ ọ bụ eziokwu na achọrọ m ịmụ ọrụ anso abeg leave me alone eji ka ụmụaka gị chefuo na ihe a bụ nwa mgbe nta ịma na ihe abụghị ị ga-anọ under this person forever ọ wee matter of time swallow no pride loo leruo anya ala wetuo onwe gị ala ma ọrụ a once and for all mụtakwanụ ya ọwụ ihe ejide ige gị ya ọwụ ị ga-ebe a gị ife aka n'elu gbaraba nkwe gị lọta 6 months or 1 year or 2 years aga just like that. Time waits for nobody. Now you go wait for time, no be time they wait for you. Ya gị nwa bụ onye nke nwaanyị madam gị ga-anọ ya ka ọga gị ga-anọ ya nwoke ya abịa kpọrọ gị ekweghị na-emechikwa n'ọrụ emechi ọlawa nwoke abịa mee gịnị kpọrọ gị n'ihu ya gbasade gị adọkpọrọ gị dịka atụrụ a chọrọ iji aga ịchụ aja gị sochiekwanụ ya azụ enyi na-aga eso m gị n'azụ madam abata nke iri ọgara ebe ha a sị na nwoke na-agba moto red abịala buru ya as usual. You know, ịbatakwanụ no respect, no explanation, no apology. Ike madam, ike ga-agwụla madam gị sef. Ọtụtụ mgbe ewetala complaints ya ngwa bịa were no balance unu ya muzila. Ị nọrọ na shop gị na-akụkọ ọchị. Gị na-ekiri ihe onyonyo. Oh my God! Na shop. Ịtawa chewing gum ebe ọ dị ka ebe mbe Iran na-atọ ogbu n'igwe. Kpata mkpam na shop. Ọchọ dị mma. You know? Ikiriwe ihe onyonyo ebe ọ ga-adị ka ndị mmadụ kpapụ ụra gị na shop o. N'otu ntakịrị gị were earpiece kuchie ntị. A ga-akpọga gị. Onye bịara ịmụ ọrụ isi ị ga-eme nwekwa ihe a jee chọọ ka esi erube isi nwekwa obi umeala koodu Igbo mụrụ nze ma ọzọ ịma asị aha na-ekwe aha na-akabụkala wee nwee ike dị mma ebe a ka anyị ga-enye ha rekọm inyeghachi gị ekwentị ịkpọ ha ịkpọbata gbakene anyị nke chere ka mma n'etiti ịmụ aka ọrụ na ịmụ azụmahịa bụ trade dịka Naijiria si wee chewe ihe ugbu a kedu nke chere mere gịnị ka mma asị gị nyekene nwatakịrị nwa okorobịa na-eto eto nwatakịrị nwa agbọghọbịa na-eto eto chọrọ ịbara onwe ya uru nwere mkpebi ịmụ aka ọrụ ma ọ bụ azụmahịa kedu nke ị ga-asị ya mụọ n'oge ugbu a bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 ịkpọbata gị gbalịa gbuo okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ mgbede ọma Uche Kelefona ha. Ndewo. And Clara, my sister. Mgbede ọma o. Aka pile se woba ga-akpọ. Clara, iwu dị nwe na wee bi so sinite. Oh, ndewo. Ọ na wiwi. Ndewo. Yes, ihe m chitere amasị ịmụ ahịa ka mma. Okay, kedu ihe mere iji si ịmụ ahịa ka mma? Igbo ha is just ọ dị ka mmadụ ime investment ga-ahapụ ịga lezi eriju afọ n'ekweta Brazil na-elekọta famili gị nweta Brazil ya na ndị a ma gị ma ihe imego ọ bụghị gị na ọgata aka ga-agba ị ga-aga gị ala gị mụta living style with little amount to grow whatever you make to grow. How about them started with a little today how ide so I come all investment the last investment. Ndewo ya gaziere gị aklara onye nke asị ịmụ ahịa ka mma asị m gị ka onye si wee chewe ihe ugbu a asị m gị ihe esi ịmụ ahịa ka ya mma uche onye adịkwana ya njọ mgbede ọma ndewo anyị dị mma ọ gbapụ ya ọsọ gwa anyị aha gị na ebe isi na-akpọ esi m na-ese na-akpọ ọwụ Emmanuel afọkwala m gaa n'ihu ndewo sị ya mbọ mekpọ this particular program ya gaziere gị nọ. Ndewo. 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 Nde
ya gachekwala nọ na ihe ndị eji eme na program o ji adịghị mma n'obi maka ị na-ebuli ndị mmanụ uche na-akwadokwalụ ndị mmanụ na-adụkwa ndị mmanụ ọdụ ya gachiela nọ na gazikwara gị nọ fọminazi anyị echimekwu gbasara ịmụ ọrụ na ime ịzụ ahịa asịmekwu ọwụ ịmụ ọrụ ka mma kwa Naijiria jijere ya kpanụ jide kwa Naijiria jijere because kwa Naijiria jere onye ọla nwere aka ọrụ echemsi onye ahụ bụ onye njọ ahịa ọwụ onye njọ ahịa onye ahụ bụ onye njọ ahịa ichefu because a ga-nwere ha ga-arụ ya kwara onye mmekọ n'aka ndị ịzụ ahịa a ga-enwekwanụ ihe a ga-azụ ịmụ ọrụ ka mma mana nwa aka ọrụ dị mma so asịmakwochi onye ọla nwa aga ọla atụghị etoga ịtụghachi ọwọ mmanụ ya wụrụ chi ọ mụrụ aka ọrụ kama ijije zụmahịa ya mụrụ aka ọrụ onye chimekwu aka ọrụ dị mma ọ bara uru ọghata ma na mbara ma amụọ n'aka ọrụ ka ma ha nwee mbọ aka ọrụ bara uru ya gaziere gị nọ nwoke ọma si na kpọbata na mgbede ọsọ aka ọrụ ka mma uche onye adịkwa ya njọ Chima Solomon ọsị mgbede ọma my beautiful radio presenter ọsị couple of the year on radio na ọ na-ekele anyị abụọ isi nazi ekiri anyị ọsị anyị jisi ike n'ọrụ ọma anyị na-arụ anyị ahụ na nke gị Christian ọsọ uche na m azụtakwarala Clara bicycle ahụ ugbu ọ galaga were Benz kpunye n'anya kpuru ya n'isi nsogbu adịghị ya gaziere gị nọ anụna m ozi gị na-agbalị mmeta ọkwa nna-achọ ugbu ị ga-awụ my PA personal advisor ama mme na-aghọta Cristiano Osioha ọsị mgbede ọma Uchenna na Clara isi ohi isi ịmụ aka ọrụ ya maka mma maka na Naijiria nke ugbu a na ọ karịala ike ọsị Chineke gọzie anyị abụọ anyị ahụ na nke gị nke m Juliet ọsị mgbede ọma bụrụ Uche na Aunty Clara na Uche na mmuchi anya akpụkọ ụgwọ ahụ na ọ fọrọ naanị 12,000 naira na ya nwe ihe ọ na-ekwu bụ na aka ọrụ ya nwa mere gịnị ka mma ọsọ Uche na mgbalị ya zụtara Clara igwe ahụ tupu ya agbanwee obi ya gaziere gị nọ ahụna m nke gị Blessing Daniel ọsị mgbede ọma ndị nke m n'aka ọrụ ka mma ọkwa ị na-aghọta ya gaziere gị Blessing o wee bụrụ ya ka ọ dị ka lọghachie na ekwentị mgbede ọma Uche and Clara ndewo ya echi m nekede odrod na-akpọga ndewo jiri mana m one day ada na ihe niile dị m unu okwu unu mara mma onye mụrụ ahịa ọ dị mma nke mụkwa n'aka ọrụ ọ dịkwa mma mana n'uche nke mụnwa aga m alaiki aka ọrụ mara mma karịchaa ime atụ ahụla m onye mụrụ ahịa otu ụbọchị si dịrị ugbu a ihe ọzọ a ga n'ụlọ ahịa na ọ gbara ọkụ onye mụrụ ahịa ya agbụọ stọpụ ere o bidodịla ụwa n'isi ọkụ karịwala aka onye ọbụla bụ onye mụrụ aka ọrụ asị shọpụ gbara ọkụ shọpụ onye aka ọrụ a na-agba ọkụ ya gba ọkụ ya chere chusu ọrụ ya gaa nga ọzọ gadaga usoro ifo n'oyi ọrụ adịwakwa tụọ wụta nke o si wee dịrị ọya ihe ọghọm dị iche ịmụ aka ọrụ and ịmụ ahịa ya gaziere gị nọ nwoke ọmenyi ọha Uche onye adịkwa ya njọ mgbede ọma ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igwe okwu nwana ya eze na-ata njọ aba ya gazie Clara ana m nwa na ya eze na-ata njọ aba amasị na ịmụ ọrụ ịga otu Naijiria si chewe ihe ugwu ịmụ ọrụ ka mma ihe mere ịmụ ọrụ ji ka mma ọgwụ na ịmụcha ọrụ ọnwụ na nne gị na nna gị enweghị ego eji bidoro gị azụta gị ngwa ọrụ iji arụ ọrụ ị nwere ike na-arụkwara ọga gị ị na-akwụkwa gị ụgwọ ọnwa gị si ebe ahụ nweta ego
ya ewutele gị nwa na ya ezi ikuku ji enyekarị gị nsogbu ka ọ dị anyị ahụ n'ozi gị Emmanuel Chukwu nyere ọ sị nke a maka ịhụ anyị abụọ na ilu okurugo thank you ọ sị ka ọnọdụ akụnụba ala anyị si wee chewe ihu ugbu a na aka ọrụ ya nwa ka mma kara gịnị azụmahịa na elekene ndị Togo ndị nke a na-eme POP na ha na-eme ọfụma ị ga-anọ na shọpụ gị na-achọ ka ire ahịa mana ndị a arụọna ha ọrụ kpokọrọ ego n'ihe ọ na-adụ ndị na-eto eto ugbu a bụ na ha ji ịmụ gịnị aka ọrụ na ịtrak yo signal pụrụ na yo cable TV ị ga-akwụ 10,000 naira maka onye installer ahụ ịbịa trak waya na bear in mind na ọwụghị a new installation ọwụghị ịbịa tinye ha ya nke ọhụrụ ọkwa ị na-agwọta na aka ọrụ mere gịnị ka mma gị gaa ọgba osisi ị ga-ahụ ndị mụcharala azụmahịa mana onweghị ego ha ji emepe ya ọsị aka ọrụ na-akpọ ụgbọ ya gaziri gị nọ o wee bụrụ ya bụ uchere obi gị adaala ụda ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Enjoy super fast unlimited internet in your homes, office and hotel with Granite Technologies. Stream, work, learn and connect without limits. No data cap, dedicated upload speed and download. Our network is reliable, unlimited, secured network, and the rapid speed you can count on. We are offering 50% discount on first 50 customers with 1 month free unlimited speed. No buffering, no interruptions, just smooth, powerful connectivity for your homes and businesses. Join thousands who trust Granite Technologies for internet that keeps up. 9529
nke ala anyị vamo ma lee pati ha ahụ bụ African Democratic Congress bụ ADC sụnye ya ọkụ. Ndị otu pati African Democratic Congress bụ ADC aha ha na-ada ụda some ngagharị iwe a gụnyere Rotimi Amaechi, Atiku Abubakar, Peter Obi, Rabiu Kwankwaso, Rauf Aregbesola, Aminu Tambuwa, Dino Melaye nakwa ọtụtụ ndị ọzọ. Ihe onyonyo vidio ahụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia gosiri ebe ndị a mere ngagharị iwe na-aga ebe ụzọ gbara gburugburu ama dịka Maitama roundabout. Ụfọdụ ndị a na-eme ngagharị iwe bụcha ọtụtụ ihe ndị edere ihe dịgasị iche iche bụ nke gụnyere nke edere ebe David Mark nọ ka ntụkwasị obi anyị dị. Oge ọ na-agwa ndị nta akụkọ okwu mgbe ya bụ ngagharị iwe nọ na-aga n'ihu, onye jibu ọkọlọtọ otu Labour Party jizi ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Peter Obi rịọrọ ndị Naịjirịa ka ha ghara ịnabata ya bụ amụma a na-ama ịhụ na e nwere naanị otu pati n'ala anyị. Ọ kpọkuru ndị Naịjirịa ka ha gbalịa chekwaa ọchịchị onye kwuo uche ya nke ala anyị. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii steeti Abịa akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na anwụchiri ndị Boko Haram dị 488 488 Boko Haram members na steeti Abịa. Emekwara nke ịnụrụ na ndị ogbu egbe awakpola otu obodo na steeti Niger gbuo mmadụ 5 ma tọrọ mmadụ dị 150 150 people larie. Emekwara nke odo oge anya na Atiku, Obi, Amaechi, Kwankwaso na ndị otu pati ADC ndị ọzọ emeela ngagharị iwe n'ụbọchị taa bụ Wenezdee na Abuja. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ. Emeela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara. Agagharịkwala agagharị.